Ka anyị mụọ maka nkeji asụsụ nke ndị bekee kpọrọ parts of speech. Noun bụ aha maọbụ mkpọaha. Pronoun nnọchiaha, ọ bụ okwu na-anọchi aha. Adjectives nkọwa aha, ọ na-akọwa aha. Adverb ngwụwa, ọ na-ekwu ka esiri mee ihe. Verb bụ ngwaa, ọ na-ekwu ihe mere eme. Conjunction bụ njikọ, ọ na-ejikọ okwu. Preposition bụ nguzo, ọ na-ekwu ebe ihe dị. Interjection maọbụ exclamation, nti mkpu, ọ bụ okwu ekwuru n'ike.